Nkwankegi Omega 101.7 FM no muchu ala nsọ ebe na wulelu de komwele ka isi otu apali ebe na amalite na nketa tabụ n'akwụkwọ akụkọ Vanguard. Obi won't participate in debates if Tinubu Atiku were absent, campaign council. Otu ndị ahụ na-ahụ maka otu ndọrọndọrọ ọchịchị Labour bụ Maazị Peter Obi wee zọọ ọkwa n'afọ na-abịa abịa kwuola na onye ahụ bụ onye nke ha bụ Maazị Peter Obi na ọ gaghị abịazikwa nrụrịta ụka ọbụla ma ọ bụrụ na ndị ogbo ya ndị otu ndọrọndọrọ ọchịchị APC nakwa PDP anọghị nga ahụ. Adima Obunakwa Daily Sun cannot. Udom may resign as Atiku's PCC chair over lack of fund. Ana kọwa na Ọchịọha steeti Akwa Ibom bụ Emmanuel Udom na o nwere ike ọ gaghị agazi n'ihu ịbụrụ onye nke nọ n'isi nta nkwado Atiku Abubakar ya bụ People's Democratic Party n'ihi na ọ dị ka ego ọgbara ọsọ. Amaghị m ọkwa dịka akwụkwọ akụkọ Daily Sun na-ede, ọ bụghị m na-ekwu ma ọlị ma ọlị. Ekwere mmadụ's asset forfeiture lawsuit empty act of cowardice by EFCC Ogwakwe. Onye nke a na-akọwa na anya bụ ụlọ onye otu okwupụta okwu n'ọgbakọ omeiwu etiti na mgbe gara aga bụ Maazị Ikekwere Mmadụ, ya bụ ụlọ ya asị ka ọ hapụrụ ya ọchịchị etiti. Na nke ahụ bụ nnọọ akparamagwa ndị ụjọ ji. Gaa n'akwụkwọ akụkọ Daily Sun nke bụ akọmakọ otu aka nsi chịkọta ya n'akwụkwọ akụkọ ahụ. Mieti allow rice farmers endorse Tinubu 2023. Anakọwa na ndị ọchịnama ndị ngalaba ha na-akọpụta osikapa na ha ekwuola na ọ bụ Bola Ahmed Tinubu ka ha ga-atụnyere ntuli aka elu a ga-eme n'afọ na-abịa abịa. AP aspirant by ndọrọndọrọ ọchịchị APC
PDP demands probe as talks shoot Atiku supporters. Anakawa no tunda ndọrọ ọchịchị PDP si ka enyocha ya bụ mwakpo onye otu ha bụ Atiku Abubakar ebe ọ gara ịchụ nta nkwado. Amaghị ihe kpatara nke ahụ kama na ihe akwụkwọ akụkọ dị iche iche abụghị otu ndọrọndọrọ ọchịchị nke ọhụrụ nke ihe juru nga ala ka m na-akụpụtara gị. D represents Bayelsa's 385.2 billion naira 2023 budget proposal. D represents Bayelsa's 385.2 billion naira 2023 budget proposal. Ochoha State Bayelsa bụ Maazị Doye Dịrị ka a na-akọwa na o wepụtala akwụkwọ amụma mkpata na mmefu nke ha ga-eme na steeti Bayelsa n'afọ na-abịa abịa nke dị 385 na ụma 385.2 billion naira. Dangote Cement launches recycling program. Adema anakọwa na ndị ụlọ ọrụ onye ahụ ji ego achụ ego ngalaba ndị na-ewepụtara ya ntụ ike ji ewu ụlọ bụ cement n'aha bekee na ha enwe amapụtala amụma agaghịzi na-eji atụfu akpa maọbụ nke mebiri emebi. Abuja Kaduna train, FG loses over 5 billion naira. Nyabom ihe mkpakpara na okporo ụzọ oloko sitere Kaduna wee gaa Abuja na ihe funahịrị ọchịchị etiti na ya bụ nkwụsị njem ahụ bụ ijeri naira 5. Adema Bochala n'akwụkwọ akụkọ leadership gente. Breaking, ASUU rules out another strike action. Nke a na-akọwa na otu ndị nkụzi mahadum ekwuola na ha agaghị achịghị azụ n'ịgba abụghị ọrụ ọzọ ọtụmasịghị na ọchịchị etiti ka ji ha ụgwọ. NLC launches online advisors to tackle illegal migration. Otu jikọrọ ndị ọrụ ala Nigeria ka na-ekwu na ha amalite na ịga n'ọgbọ ikuku wee dobe ya bụ ọgbọ nzisa ozi na ọgbọ ndekọ aha ka e wee mara ndị bụ ndị ọrụ ụgha nọ n'etiti ha.
Oh, dịka akwụkwọ akụkọ a the leadership ka nọ na ya. Troops kill bandit kingpin Bada recover weapons in Zamfara. A na-akọwa na ndị ọrụ nchekwa ala Nigeria egbuola onye isi ndị agha isekwu ọnwụ na steeti Zamfara, onye ahụ a na-akpọ Bada, ma nara wetachakwa ụmụ ngwa ọgụ dị n'ebe ahụ. Nke a bụ maka ndị nọ n'anụmanụ. Do this now, make your marriage stronger, better and sweeter in 45 days. It's free. Onye nke a na-ekwu gị mee ihe a ka anụmanụ gị nọgidesi ike naanị n'abalị 45. Food Union charges federal government against excise duty imposition. Ndị otu ndị na-ahụ maka erimeri na-agwazi ọchịchị etiti ha biko na-ebe anya n'ihe gbasatara ndị a na-anaghị ego, ya bụ ndị ụlọ ọrụ na-ahụ maka mbupụ na mbubata ndị customs. Abia government tackles OT over $200 million ADB loan. Ọchịchị steeti Abia ha na onye ahụ chọburu iji ọkọlọtọ APC wee chịa steeti ahụ bụ OT. Ha na-agbarịta egbe ọnụ ugbu a dịka a na-ebe ebubo maka ya bụ ego ebitere na ụlọ ọba ego etiti ụwa, ndị ahụ na-ahụ maka mmepe ime mba Afrịka dị iche iche, bụ African Development Bank. Ego dara ụda, akatamkpo ego dara ụda narị to G5 members, others. Ofu otu na ya bụ ndọrọndọrọ ọchịchị PDP, People's Democratic Party, na ha amaala Ọchịcha steeti Rivers aka n'ihu na-ajụ ihe kpatara o jiri gaa nnọọ were ego ndị steeti Rivers wee na-enye ndị otu ndị ọzọ akpọrọ G5, ya bụ ndị Ọchịcha steeti mmadụ 5 jụrụ na ha agaghị akwado Atiku. Akịrị na akwụkwọ akụkọ a ka gụọ ya nke ọma. Vanguard. FG using uncompleted projects as bait for next year's elections. Adegboruwa. Onye nke a bụ onye ọkaiwu ka ọ bụ. O wee na-akọ na ihe a ndị ọchịchị etiti na-asị na ihe nke aka ha rụpụtara, ihe nke aka ha rụpụtara, n'ọkwa ọrụ a na-arụchabeghị arụcha ka ha ji wee na-achụ nta nkwado maka afọ ọzọ. PDP crisis, why Atiku won't have my support or Tom. Ọchịcha steeti Benue ọka na-ekwukwa ngala ala o ihe kpatara na Atiku Abubakar nke chọrọ iji ọkọlọtọ ha wee zọọ ọkwa na ihe kpatara na ọnyanwa agaghị adọnyere ya ukwu. Ịma na nke mbụ n'okwu na ya agaghị adọnyere ya ukwu, mana n'akwụkwọ akụkọ Vanguard ka ọ kọrọ ihe kpatara nke a. Ya mere gaa n'akwụkwọ akụkọ a ka gụọ nke ọma. FG and ASUU again. Ya bụ egwu otu ụkwụ nke na-ada n'etiti ndị Afenifere, all is well that ends well. Kwuru na Tinubu ka ga-adọnyere ukwu
mana Adebanjo pa Ayo Adebanjo si no Maazị Peter Obi ka a ga-adọnyere ukwu ga-anakwụkwa ka kego nke ọma. And the bias and imbalance in creation of states. Ihe gbasatara ikepụta steeti ọhụrụ nke a bụ ntụnye uche ka onye nke a na-atụnye ngalala ga na-akwakọ Vanguard ka ịgụọ ya nke ọma. 2023 budget, Umahi presents 133 billion naira to Ebonyi Assembly. Ọchọha steeti Ebonyi bụ Maazị David Umahi na ọgụpụtala amụma mkpata na mmefu nke afọ ọzọ nye ọgbakọ omeiwu nke steeti ahụ. Ya bụ amụma mkpata na mmefu dara ụda ego dị 130 naira 39 agụrụ nke a na nchịkọta akụkọ. Buhari has plunged Nigeria into unprecedented insecurity. Bishop Okorafor, onye ka bụ onye echichi ụka, ọ na-akọwa na onye isi ala bụ Muhammadu Buhari n'okporo na nnọọ ala Nigeria, kwagide ala Nigeria wee kwanye ya n'ime ọnọdụ enweghị nchekwa, amaghị ihe a ga-eme n'otu a ga-esi wepụta na ya. 2023 obedience to organized car rally na-akọwa na dịka ọ gbasatara ntuliaka amaala amụma ngagharị ịchụnta nkwado na steeti Ebonyi nke ha ga-eji ụgbọala dị 100 wee mee. NPC begs Biafra agitators not to disrupt 2023 census in Southeast. Ọ dị mma, ụlọ ọrụ na-ahụ maka ego ndị mmadụ ọnụ na-ayọzi ndị otu Biafra, ndị na-akwado Biafra, ka ha ghara ikposa agụmọnụ nke ha chọrọ ime n'afọ na-abịa abịa n'ala Igbo. Flood, Elumelu urges FG to dredge River Niger. Dịka ọ gbasatara imekiriju mmiri na-eme ka ya bụ ndụdị Elumelu nke nọ na-anọchite anya mpaghara Delta na ọgbakọ nnọchite anya etiti na-arịọ ọchịchị etiti ka obikodododo ga-asụchasịa ma gwọchaa ohimmiri Niger. Floods displaced 19 million children in Nigeria, 4 others. Anakọwa na iju mmiri mere nnọọ ka ụmụntakịrị ruru nde 19 n'ala Nigeria ka ha ghara inwe ebe obibi nakwa obodo ndị ọzọ dị anọ ga-anakwakọ akịgọ ya nke ọma. Atiku don't need autumn to win Benue. Kazim, onye nke a na-akọwa na ma Ọchịọha steeti Benue ọdọnyere Atiku ma ọ dọnyeghịrị ya na ọ ga-enweta mmeri na steeti Benue. Amaghị ihe kara onye obi ejekwu nke ga na-akwa aka akịgọ ya kọma ọ bụ Vanguard. Train attack. FG set to resume Kaduna Abuja train service. Anakọwa na dịka ọ gbasatara mwakpo ahụ nke eji wee kwụsị njem ụgbọ oloko na ya bụ okporo ụgbọ oloko nke sitere Kaduna ga Abuja na ọchịchị etiti amalitekwana na ha amazi amụma ịmalitekwa ka emebe njem na ya bụ okporo ụgbọ oloko. Terror attack. UK drops warning against travel to Abuja, insists risk remain. Dịka ọ gbasatara ya bụ ịdaka na ntị mba UK na America na-adọ ala anyị maka mwakpo ndị agha isi ekwe ọnwụ, ya ka mba UK na-agwakwa ndị otu ha nọ n'ala Nigeria ebe ọbụla ha na Plateau kidnapped retired police inspector, 1 other regain freedom. Nwoke ahụ agara tọrọ ya bụ onye uwe ojii ka a na-akọwa na
atọhapụla ya na steeti Plateau ka nke a na-eme na otu onye kwa esotọrọ onye ana ya. Please exhume corpse of missing Imo lady, arrest 2 suspects. Na akụkọ a dị egwu kemgbe ụtụtụ ka akụkọ agbara elu n'ọgbọ nta akụkọ. Otu nwata nwaanyị na-arụ ọrụ n'ụlọ ebe a na-ere mmanụ ụgbọala na steeti Imo ka nke a na-eme, ka a na-akọwa na ndị uwe ojii ahụla ya kemgbe a na-achọ ya achọ, na ahụla ebe a gara gbuo a na lie ya n'akụkụ ebe ahụ ọ na-arụ ọrụ. Ebe Chineke bara ya ọjọọ mba. Abụọ m n'aka ka anyị wee sapere gị, agbapere gị akara ekwentị nke ụtụtụ nke gị gante. Why we will support Yahaya Bello, Kogi Indigenes. Nke a bụ ndị bi na steeti Kogi na-ekwu ma ọ rụrụ ọrụ ma ọ rụghị ọrụ, ihe mere ha ga-eji wee dọnyere ya ukwu. Ya bụ ọchọ ha steeti abụ Yahaya Bello. Nke ikpeazụ dị m n'aka na-ekwu sị ASUU have salary payment. Gbajabiamila sues for peace, assures Buhari will intervene soon. ASUU have salary payment. Gbajabiamila sues for peace, assures Buhari will intervene soon. Nyabum ọkara ụgwọ ọnwa akwụrụ ha maka afọ ọnwa gara aga ka a na-ekwuzi na ha ajụla na ha meburu ka ha mee ka ha ga-agba abụghị ọrụ, mana okwupụta okwu n'ọgbakọ nnọchiteanya etiti bụ Femi Gbajabiamila si ha biko ha dododo ha were obi nwayọ n'ihi na onye isi ala ga-ahụ eleba anya n'ọnọdụ ha. Ọ dịka otu aka ngesi jidegodie. Ị ga-akpọ m n'akara ekwentị 08151017777 maọbụ 09071121017 ka etụtụtụ nke gị ịkpọ m gbanyụọ igwe okwu gị. Ị chọrọ isonyere anyị n'ihe emereme a, ndị a bụkwa iwu ndị ga-agbaso. Nke mbụ, kpọọ anyị n'akara ekwentị ndị a 081501777 bụ 09071121017. Nke abụọ, ị ga-agwa anyị aha gị, ebe isi akpọ nakwazi isi akụkọ ị ga-achọ itinye ọnụ na ya, ma gị cheta na ọ bụ naanị otu nkeji ka ị nwere iji tụtụtụ nke gị. Nke atọ, biko akpịrịkwana maọbụ kwutọọ onye ọbụla nke na-ege ntị maọbụ isi akụkọ dị n'akwụkwọ akụkọ ala anyị naanị n'Omega 101.7 FM Umuchu. Ọkome 08015101777 maọbụ 09070121017. Ịkpọ m biko gbanyụọ igwe okwu gị. Onye nebe a? Ihe ọma nnọọ. Nnọọ, aha gị na-ebe isi akpọ m? Ọ dị mma. N'ọrịa ụna m anyị adịghị anụchakwa n'ihe ọ na-akpọ gị ụkwụ bụ ọwara tuzidede. Ọ dị mma. Ọ dị mma. Ọ dị mma, ndewo. Otu nkeji ka e nyere onye ọbụla dịka ị nụrụ ka a mara ya n'ọkwa 08151017777 maọbụ 09071121017 onye nọ ngalala. Otu a ka ọ dị.
otu ọ dị otu a ka ọ dị otu a ka ọ dị ma ọ gị nwazi nọ aha gị Charles nọ ịhụ ka isi aga n'iru ọkwa Facebook ihe Bishọp Okerafọ kwuru gbasatara m etu ọchịchị APC na Naịjirịa na-ezi nchekwa ndị na-achọkwazi ịchọ ka itiri ego dị bịa ka ịhụ ngalaba na-ahụ maka azụmahịa n'ụlọ ọrụ anyị ka gị na ha ahụ 085171017 onye nke a bụ Chief ka o dere Odoro Amawuru Amere kpakọrọ ọnụ ị na-edotu ihe onye na-ebe a ehihie ọma adị m they were nurturing. Dịka nwafọ Israel
akpọghị nchọpụta Matthew Anumba isite isi n'ọfịa ọdịmma isi na ọdịmma nke ukwuu bụ ihe mere ọdịmma ihe mere ya bụ ihe mere na ụlọ ọrụ Dangote ebe a ga-akụziri ndị mmadụ ka a ga-esi were na ejirikwa akwụkwọ ya bụ simenti ya bụ ntụ ike eji ewu ụlọ wee na-emepụtakwa nnukwu ya dịrị gị na mma n'isi achịna wee na-ezite obi king na achịna 08151017777 mgbe na-adịghị anya aga m aba ego text messages unu ya bụ nke dị na akara ekwentị anyị ya n'ebe a ehihie ọma o ehihie ọma nnọọ ọ dị mma nnọọ ifi n'ọka oko ndewo odadam nke nwata nwaanyị ahụ asị na-egwuregwu wee na-asị ndị na-egwu nwata nwaanyị ahụ kedu ebumnobi ha ji nọ wee na ndụ nwata nwaanyị ahụ nwoke wee na-asị onye ọbụla na-eme na ndụ a echitekwa na ụwa amụta aha akụkụ ụwa wee na-asị na ndị mere ya kedu ihe ha si n'obi wee na ndụ ya niile ọkwa mbọ ha na-agba ka enwere onwe ya na onwe ya na ịmakwa